ịchọ aga m n'iru onwe gị ka ịdụ ogologo ndụ ka nka nwelidekwa aṅụrị ganye na Chukwu akpọọ gị ịma ihe ị ga-eme. Onwe ihe ị ga-eme. Nke mbụ, ị ga-afụ onwe gị n'anya. Ka isi ga-afụ onwe gị n'anya, ime ihe n'oge, ịlalụ ụla n'oge, ịlalụ n'ụla 10 11, lalụ ụla 8 highest 9, ịlalụ ụla. And tupu ịlalụ ụla, ịplan ya ihe ị ga-eme mbọsị na-abịa abịa. Ịplan ja anya idenye idebie. Iteta ụla, imezicha ebe gị, imezie bed gị, mezicha ebe gị niile, imekwete nri na be gị, ilie nye ịlacha mmanụ na-apụ ụzọ. Onye ọbụla ịpụ n'ụzọ, onye ọbụla ịbịara encounter with, ihe ị ga-eme bụ ime enye ọfụma dịka isi chọọ ka o mee gị. Ikene ndị mmadụ, sapụta iru kene ndị mmadụ. And ịchọ ikwu okwu, ite anya eze, ikwu n'okwu anyhow, ime na anyhow, ọkwa ị na-anụ ya. So and ọzọ bụ ihe ọbụla ị na-eme, imesie ya ike. Mgbe ọbụla ị na-agba, ịgbasie ya ike, imene ọbụ ya ka ọ bụrụ ya. Ịma onwe nke ị ga na-eme, ị na-eme ngana ịmakwa ihe ị ga-eme, mana ị nara eme ọfụma, ị na-eme ọbụ ya ka ọ bụrụ ya. Gbaa mbọ na ya gbasi ike. And ọzọ, ọ bụrụ na ị na-eliju afọ, ọ bụrụ na ị na-elu ihe ọbụla gị oge ibu odogwu na ịgbara moto ma ọ bụ na ịlụrụ ụlọ, abụrụ na eburu odogwu. Ibu odogwu zuru oke, maka onwe ndị afụrọ nlilie. Ọ bụgodị na ibibe mmadụ, ị na-akwụ ụgwọ ụlọ, ibu odogwu, ị ga-adịnwu happy for yourself, maka na ịgbanịla ezigbo mgbanị. And Chukwu ga-agọzikwa gị slow and steady. Ị ga-elukwa ebe ị na-aga. Ịchọ n'ụwa n'ike, mee gidigidi, maka na mgba gidigidi na oke akpa ya na-ayị. Ime gidigidi chọọ n'ike ịda, and ịda adaji ukwu, inwe ike ma ibilite mzi. Mana ị na-aga slow and steady, ịfụ na ị ga-elukwa ebe Chukwu kwuru na ị ga-elu. Ịkwụba aka gị ọtọ, and ị na-ekene ndị mmadụ. Onye ọbụla ifu ikene, ịdịna na-eme ịpa nkom mgbe niile. Ị na-ajụ mmadụ ọra, ị na-akpọkwa fonu, ikpo oyi obele, ime n'oke oyi, inweta oyi na-aba ịtọ ozugo highest ịtọ. Mana ị nwere oyi chacha sị, hey, anara m emetụko mmadụ ara, achọrọ m asịrị. Ịma na iburu ezigbo mmadụ, maka ị nwere oyi, ịma ịyara sacrifice ma ọ bụ ivolontia mee ihe dị n'oyi. So ịbụ odogwu ya bụ ị ga-afụ onwe gị n'anya, plan onwe gị, ịnọkata iteki onwe gị out, iluo ije na kụkọ na ebe ilaiki nlifa na-esi, ibujuo nri aka, lie ihe gị oge, kwụọ ụgwọ, ị pụọ. Ọ bụrụ ma mmadụ oteki gị out, ịbụ nwaanyị ịbụ nwoke, ị ga-eme nwunye, ị ga-eteki nwa onwe gị out, nwa aṅụrị, golu ihe gị oge, lie nya jee ebe sọ gị, nwere aṅụrị, na-amụ amụ mgbe niile. Ịdị na-agbalị iru na-atụkwụba ọnụ, maka ọ bụrụ nke gị ka njọ. Ịma na ị na-akpa akụ eli ọ nara adị mma, maka akpa akụ eli jụkwa ka ọnụ ndị nwụrụ anwụ. Ozigbo mmadụ na-emechi anya, ndị befe abịagokwe bukoli ihe ya niile. A sịkwa na ihe niile bụ anaba aghara, na ọ bụ nke ilite n'ọnụ gị ka ibu ana ifu gị. Ya bụ plan onwe gị, kpọọ mmadụ kọlụ, jụọ mmadụ ọra, kene mmadụ. Ịdịna na-akpọ mmadụ sọsọ na ihe dị gị mkpa, ọ bụ di gị, ọ bụ nwa gị, ọ bụ friend gị. So ụmụnne, afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza ka na-ewetara unu ozi ọma. Ndewonu.